Honorable,
ego egweji ha kpani ha karị agwa ndị bi ya ụmụme ya ọra ha maọbụ mmarụ adịgo egweji ha kpani ha karị si n'ọnụ ga-ebu ọra ha maọbụ hidela mmadụ mmarụ adịgo ududu egweji hichaka egweji ma obidogo si n'ihe ọnụ onye ma ụlọ che nwa amụ ga-ebu ụba na-achịkwa ududu egweji hichaka anya dịka obidogo si n'ọnụ ọra maọbụ ebe kile udu anyị ji todo oke mmanwụ sọ ndị iru anyị ha na ma ụba na-achịkwa egweji ha kpani ha karị agaba okechu nwanne anyị onye jeje obodo gị nwata egwu mmụ na ha bụzụ mma ebe anyị rigbulu onwe ya egweji ha kpani ha karị ataba na-ekwe onye mụ ụlọ ọja ihe ụmụ ha bụzụ mmadụ adịgo abụzụ nwa mụ ụlọ ọja mma ebe anyị ka lela anyị nwa egweji ha kpani ha karị Sunday ahwala ijala mada bobidogo oka ahwala nwanne chum egwejaja ni molugo egweji ha kpani ha karị ngwa woli muhobu atone jono eja baga jono ile ngonada atone nwanne chum abekile hudu anyị ji bido eba mona Antone jono mara adego egweji ha kpani ha karị gweweli muhammad Sunday awala ịchaka egweji ma obidogo oboba weke onye mụ ụlọ jere ngo ya da Sunday ụka ọba n'ụlọ ịgba anyị ji bido Sunday ụka obodo egweji ma obidogo ha Simon okeke chelu mma ebe anyị bagbulu ududu egweji hichaka ha na-ede ka obego egweji ha kpani ha karị ka ibulu hichaka ha ji bido ru mmụmụ ha na-amụ ka nna anakwa chiedo nwalebati iru anyị ha na-amụ ha na-achịkwa ududu hijele ịchaka egweji ma obidogo chedo imo nwalebati iru anyị ha na-amụ ha na-achịkwa ududu egweji ịchaka egweji ma obidogo onye meze bilo Pita ba n'ụlọ ịchaka ha ji bilo eze bilo mụma na mewele meze chi mara adego ududu egweji ịchaka egweji ma obidogo oke onye solo ruo ma ọkwa mụ bụ nwanna chuma nwadili Chinedo kaka mmụ Igbo bụ ọgbamụwa Chinedo kaka mmụ Igbo bụ odogwu akụ na-esi na chi ọkaka mmụ Igbo bụ odogwu nwa egweji ha kpani ha karị echego ime onye jeje obodo egweji ma obidogo egweji ha kpani ha karị anyị chọnụ mmụmụ ha na-amụ ịchaka egweji ma olu ego sili oyibo nwanne eko obodo egweji ma obego egweji ha kpani ha karị ọbali chukwu ya bụ kile udu anyị ji bido ọbali chukwu ya ijala na mụ mara adego egweji ha kpani ha karị ọgọgwe dị mmụmụ ha na-amụ ịchaka anya ka lela anya wili oyibo mmụmụ ha na-amụ ududu egweji ma obidogo egweji ha kpani ha karị wili oyibo mmụmụ ha na-amụ mma ebe anyị bi na-abịa egweji ha kpani ha karị mgbe weweli mụọ bụ Sunday awala ududu egweji ma ọgwawago Wasili udenze kile udu anyị ji bido Wasili onye mụ ụlọ iru anyị ha na mụ ha na-achịkwa egweji ha kpani ha
obodo dajinjin oyi mụ na-ewele mpọta mmebe ụwa n'ọmawa ịpọta mmebe onye mụ ụlọ dudu egwe ji ma obidogo egwe ji ha kpani ha karị obodo dajinjin egwu eji ka ibu ụlọ hicha ka ha ji bido kele nnata onye mụ ụlọ dị ndị ejeje anị ma obido omechi nnata nwa mụ ụlọ dị ododo egwe ji ma obidogo egwe ji ha kpani ha karị obodo dajinjin ngwa kwebeli m obi ihe ụmụnna ndị enwe ọba akwa n'ọma nnande na-ekwe onye m ụlọ dị abụ n'oso wee bili nwa ewe ji ha kpani ha kanụ obodo dajinjin kwebeli m ọma ọsọ ndị awala ododo egwe ji ma obidogo egwe ji ha kpani ha kanụ obodo dajinjin onye ma ọgbata onye na-eje obodo n'ụlọ ịgba anyị ji bido egwu eji ududu egweji ịchaka egweji ma obidogo na ndị ọnara adụ egweji eji obodo lube nne ndị gbata ọnara adụ nọ ịchaka egweji ma obidogo nne ndị ọnara adụ nọ iru anyị ha na mụba na-achịkwa egweji ha kpani ha kanụ obodo dajinjin ike bụ oke ka ike bụ ọlịa kwube kile udu anyị ji bidote tume onye ma ụlọta ịchaka egweji ma obidogo egweji ha kpani ha kanụ obodo dajinjin ihe mụchi nweze ụda nwa mma kpalịchaka egweji ma obidogo chiweze ụda nwa mma kpalị ma nwanne ka lela nenwa ajụla nwa eze bụ onye ejeje obodo nke nwata egwu eji tilewayola onye mbụ osizi mmadụ adịgo egwu eji ududu egweji mma ebe anya ebe ha gbulu onwe ya ụlọ ụwa chukwu kele ụwa ịchaka egweji ma obidogo egwu eji echiduhu bụ ụlọ ụwa ma ọ bụ ụlọ hapụ n'ọba agụ egwu eji ududu egweji ịchaka anyị dịka obido okwu maka ọsa ndị ejejo ihe ma ụjọ ji mmadụ adịgo egwu eji ududu egweji mma ebe anyị rigbulu onwe ya egwu eji ka ibe ụlọ ịgba anyị ji bido oke eze ụda ekwe mma ibe ịchaka egweji ma obidogo egwu eji ka ibe ụlọ ịchaka ndị bido onye masị tamọnị onye jeje obodo gị nwada egweji ha kpani ha kanụ obodo dajinjin ka nne nwe mmiri ihu ka nwunde gbam nna gbọda egwu eji osi ma obila mma ebe anya ma bụrụ onwe ya osita nwanna ajọ n'ụdodo egweji ma obidogo osita onye mba osizi ịchaka egweji ma oluego egweji ha kpani ha kanụ obodo dajinjin gbeweli mụọ bụ moro china ododo egweji ma obidogo egwu eji otu nna ndị moro iru anyị ha na mụba na-achịkwa nna ndị moro china zabala ji mesesi huo nna ndị moro china zabala ji mesesi ha egwu eji ududu egweji hichaka ha nye ka lela anyị nwa egweji ha kpani ha kanụ obodo dajinjin onye wele wodo gbake egwejeje anị na bekwe egweji ha kpani ha kanụ obodo dajinjin egwu ka nne we m ụlọ ọba ka njọ ndị gba m nna etile egwu egwu eji ekile udu anyị ji bido ọ dị ka nwanne sọnde enwachukwa n'ọmaba ọ dị ka nwanne sọnde onye mbụ osizi mmadụ adịgo ike na nwachu david ndị oge yile ma ọnya da ike na nwachu david mmebe anyị rigbulu onwe ya ike na nwachu david iru anya ha na mụwa na-achịkwa egwu eji ududu egweji hichaka egweji ma oluego egweji ha kpani ha kanụ obodo dajinjin egwu eji ka ibe ụlọ ịgba anyị na-etide egwu eji ududu egweji hichaka egweji ma obidogo amechi oyi ma onye mmiri mma ebe anyị rigbulu onwe ya
ịchaka egbe ji ma oluego egbe ji ha kpani aka obodo daji njin ka ibulu ịchaka na-etide chinedu mmụmụ ha na-amụ eze ọba so nwe biliwa chinedu mmụmụ ha na-amụ eze ọba ahwa n'ọma izọba imo mmụmụ ha na-amụ hududu egbe ji ma obidogo ụdị igbo ụdanze nwanne daga mmarụ adịgo ududu egbe ji ịchaka egbe ji ma oluego egwu na ime oche ndụ onye yọrọ mmarụ adịgo ududu egbe ji ịchaka egbe ji ma obidogo egbe onye na ime oche ndụ nwaka ọkwa n'ọmaba egbe ji ha kpani aka obodo daji njin o nwere ime ọgwa saba ụlọ ịgba anyị na-etidesili nwanne aka ma ụlọ ududu egbe ji ma obidogo ọbala ịma ọgwa sa obodo mmụba ka nọ nne egbe ji ha kpani aka obodo daji agbasili ike ma onye ma ụlọ ba ududu egbe ji ma obidogo iwe mele mma nwa ma ụlọ ba mmadụ adịgo egbe ji ha kpani aka obodo daji njin anyị na-ekwe onye ma ụlọ ba ịchaka egbe ji ma obidogo ududu egbe ji ịchaka anyị dịka obebego ududu egbe ji ịchaka egbe ji ma obidogo ịna nnekwe onye ma ụlọ mma ebe ha nyiri bụlụ onwe ya egbe ji ha kpani aka obodo daji ekele dị na-ekwe onye ma ụlọ ba mmanwụ anya ka alela ọgụ ọma na onye ma ụdọra egbe ji ma obido ọgụ ọma na onye ma ụlọ ba iru anya na ma ụba na-atịkwa onye amụma bịala igbo hududu egbe ji ma olu ego egbe ji ha kpani aka obodo daji njin ego ụlọ mma ibe chaka anyị nwa ka anyị na-etikwa ududu egbe ji ịchaka egbe ji ma obidogo fọma ndaba onye ma ụlọ mma ebe ha nyiri bụlụ onwe ya egbe ji ha kpani aka obodo daji njin ịgba mụ na asị nwa ama ụlọ dị ka m na-ewu ududu egbe ji mma ebe ha nyiri bụlụ onwe ya ebe butele mụ asị ka mụ na asị ka ha nọ kedu igbo nna alụ onwe ha nara ududu egbe ji ma obidogo egbe ji ha kpani aka obodo daji njin ịma ka ege ịchaka egbe ji ma obidogo egbe ji ha kpani aka obodo daji njin alọya ndaba onye ga-eji obodo ịchaka egbe ji ma obidogo egbe ji ha kpani aka obodo daji njin ududu egbe ji ka wawa ọ nara mmara adịgo ududu egbe ji ịchaka ahịa ka lela n'inwe egbe ji ha kpanya ọnwụwa ndaba ojikelu ụwa bụ iwu anyị ego ji ọlụ onye mba osizi ududu egbe ji ma obidogo ịchaka egbe ji ma obidogo agba nneke ndị eji ejo ịchaka ahịa ka lela n'inwe egbe ji ha kpani ha aka obodo daji njin ka iburu ịchaka m na-etide ebe ụlọ na-atụ na ọ nara nwa ọra ha ma ọ bụ mmara adịgo ududu egbe ji ịchaka egbe ji ma obidogo ọ nara agbata onye ji ejo mma ebe ha nyere ibulu echi na-eju ọra ha ma ọ bụ nwanne m nsogbu ebili ya bụ uche dọwele mmanwụ anya ka lela owela agbata ọra ha ma ọ bụ ịchaka egbe ji ma olu ego egbe ji ha kpani ha aka obodo daji njin ka iburu ịgba anyị na-etide ịchaka egbe ji ududu egbe ji ma obidogo edeme ime onye ma ụdọra ego ji eji anị ma olu ego egbe ji ha kpani ha aka obodo daji njin
ejejo mmebe anyị rigbulu onwe ya egwu eji ududu egwe ji ịchaka egwe ji ma obidogo egwu eji anyị gbapịa sebe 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 ice anyị bụrụ ịchaka na-etide ebe mkpụrụ ohu damas mmebe anyị rigbulu ọfọ ụzọwa mmụma na mụhududu egwe ji ma obidogo egwe ji ha kpani aka kama obodo daa jinjin egwu eji ka anyị bụrụ ịgba anyị na-etide alụ ya na n'ọnwa na alụla onye na-eji obodo gị nwada egwu eji nwanna alụla nwanna benjem mara adịgo egwe ji ha kpani aka kama obodo daa jinjin egwu Rili wara mo bebe kile hudu anyị ji bido ono ono ka hududu egwe ji mo bido go Rili wara mo egwe jaja ne nwanne fida egwu eji hududu egwe ji hicha ka ha ya ka lela dị nwa egwu eji egwu eji Ego na gụrụ ụmụ maka timu egwu eji Abela na gụrụ ụmụ maka timu Odigbo wele onye mụrụ uche hududu egwe ji mo bidogo egwu eji Ududu egwe ji ịchaka anya ka ha lela kala odigbo wele onye mụrụ uche mmebe anyị rigbulu anyị malite nwa mmụbọgwụ oburu mmụche ka nna anakwa egwu eji ududu egwe ji ịchaka egwe ji ma obidogo ịmalite nwa mmụbọgwụ onye jeje obodo gị atụda okeke okeke mma kọrọ ududu egwe ji ma ọhwamago egwe ji ha kpani ha kama kama obodo daa ngwa jinjin hụoli bụ ọbụ sọnde agwala mmebe anyị bagbulu onwe ya egwe ji ha kpani ha kama kama obodo daa jinjin egwu eji ududu egwe ji ịchaka egwe ji ma olulego egwu eji Ikechu iwe dị ọra mmanwụ nwanyị gbasịrị bakwa egwu eji Ijọ na-asụ mmanụ mawa na-atọ ọgwụlogobulu egwu eji Ijọ na-asụ mmanụ mawa na-eli abana n'igbu egwe ji ha gbani ha kama kama obodo daa jinjin obodo mmiri lụrụ elu orobo nyalụlu mbụwada egwu eji nke nwezolezo orobo nyazolo bacha egwe ji ha gbani ha kama kama obodo daa jinjin egwu eji ime oche ndụ onye yara mara adị oche na ime onye mba osisi ududu egwe ji ma obidogo egwu eji ududu egwe ji hịchaka egwe ji ma obidogo egwu eji okele ozi ka ụba n'ụlọ ịgba mụ na-etide egwu eji ike onweela mma onye jeje obodo gị nwada egwu eji yolu modezi ndị ejeje obodo luwego amaghị modezi ndị ejeje obodo gị nwada amaghị modezi iru anya ha na mụwa na-achịkwa egwu eji ka ibụrụ ịgba mụ na-etide ịgba mụ na Nnamdị Abịọla ahwa n'ọma ọgba na onye yọra hududu egwe ji ma obidogo egwu eji egwu anyị na Sọnde Abịọla ahwa n'ọma bụ egwe ji ha gbani aka kama obodo daa jinjin onye dị ka na mụlọ tawe n'oge ịgba mụ na-etide onye dị ka nwa mmụzama mmebe anyị rigbulu oge mena na mụlọ tawecha ka anyị dị ka obidogo egwe ji ha gbani aka kama obodo daa jinjin egwu onye na-achị ebe okwu ya onye jeje obodo gị nwada egwu eji ududu egwe ji ịchaka egwe ji ma olu ego egwu egwe eji ji ha gbani ha kama kama obodo daa jinjin egwu eji ududu egwe ji ha mma ebe ha nyere igbulu onwe egwu eji okeke onye solo ruo egwu eji anyị ka na-agbụrụ ụmụ maka timu egwu eji abịla na-agbụrụ ụmụ maka timu egwu eji ọgwa mụ bụ nwanna Chuma Nwodi
kewa ududu egwu eji ma obidogo ịgba mụ na-arafụ ike ma onye nze kwa gị nwa egwu mụ na-arafụ ike ma onye nze so bili anafelu ike ma ọka onye mba osi zekwa ọfịa fụlụ ego chikelu ụwa ududu egwu eji ma obido ụdọba oyibo ndị eji ego chiedu kwa n'ọgbọmụ egwu eji ha kpani ha ka ndị na-amayo na mụdazi ekile ugwu adịghị bido ududu egwu eji mmanwụ anyị ka lela ndị na-amayo onye mụdazi mma ebe ha nyiri ibulu onwe ya egwu eji ha kpani ha ka obodo daji egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo kwụnye ololo onye mụdazi mmatụ onu gbọkwa gị nwada egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo kwụnye ololo onye mụdazi ndị eji obodo gị nwada egwu eji ịchaka egwu eji mma ebe ha nyere ibulu onwe ya egwu iwe ịgbanogo nara bụ ekile udu ha ji bido iwe ịgbanogo nara onye eji obodo gị nwada egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo egwu eji ha kpani ha karị obodo daji egwu anyị na odigbo udegbe odigbo mmezili ngonedo egwu eji ududu egwu eji ma obidogo obodo bụ odigbo udegbe ịchaka egwu eji ma ọhwawago obodo igbo mmiri bụ mma ebe anyị bụ abụlụ onwe ya anyị bụ onye ma ụlọba ihe omelasi mmarụ adịgo ekerezie nwa ma ụlọba ịchaka egwu eji ma olu ego ike joko ya bụ ekile udu anyị ji bido ike jo onye ma ụdaza mma ebe anyị bụ abụlụ onwe ya egwu eji dudu egwu eji ịchaka egwu eji ma obidogo egwu eji ka ibe ụlọ ịgba anyị na-eje ebe ọ n'ebe na-eche onye ụra ma ọ bụ ududu egwu eji ma obidogo egwu eji ha kpani ha ka obodo daji egwu eji ududu egwu eji hicha ka ha nye ka lela aka egwu eji ka ibe ụlọ ịcha ka anyị na-egide aja unu so onye ma ụlọ bụ anụkwa na mmanwụ aja unu so onye ma ụlọ bụ egwu eji n'ime olu ego egwu eji ha kpani aka obodo daji ego mụ na ike toko ya onye mụ ụlọ cheva na-achịkwa ụgbọọlụ onye mụ ụlọ che iru anyị ha na mụva na-achịkwa eji ike nwatu mgbọgwụ onye jeje obodo olu ego eji nwanne m na-eche ụka elu ụwa ka anyị na-ebeli eji ike nwatu mgbọgwụ onye jeje obodo olu ego eji ha kpari ha kama obodo daji anyị gbaba ịgba mụ na benjem ọgba adịgo mara adịgo egwu eji ududu egwu eji ịchaka anyị dịka olu melodi mmebo na mụdọra ndị ejeja n'ime olu azụ mmebo na mụdọra ududu egwu eji ma obidogo egwu eji ududu egwu eji oboro mmalụ ka eji wili omele onye mụdọra ịchaka egwu eji ma obido eji wili fada ududu egwu eji ma obidogo egwu eji ha kpanya ụfọdụ ego omele ogbe mma ebe anyị ka lela ọma ebe jide onye jejo mma ebe anyị ka lela kale egwu eji oboro mmalụ ịchaka mmalụ ka nna anakwa egwu eji ha kpani ha kama obodo daji egwu eji ndemogoro dejima egwu eji akụlụ kesụlụda ododo egwu eji ma obebego egwu eji ka ibe ụlọ ịgba ha n'iji bido egwu eji ududu egwu eji hichaka egwu eji ma obidogo egwu eji olisoji laiti gba ụlọ ịgba ha n'iji bido egwu eji ịgba mụ na laiti ike mụ mmezili ngọnyọda egwu eji ududu
na-akwa egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo egwu edi wina batụ na anụgo ịgba anyị ga-ebido egwu eji edi wina ịchado onye jeje obodo ngịwa edi wina owu nji ọsọ onye jeje obodo ngịwada egwu eji ha gbanye aka kama obodo daji udu nnele n'aka ududu egwu eji ma obidogo edi emeso onye ma ụgha ma ududu egwu eji ma obido egwu eji ha gbanye aka kama obodo daji obodo gosi na abụ ududu egwu eji ma obidogo egwu eji ha gbanye aka kama obodo daji obodo gosi na agwa nze egwu ejeja n'ọgwa ngịwada egwu eji ha gbanye ahịa ose ndụ ụba nwara maọbụ egwu eji ma obidogo amakati onye ụra maọbụ egwu ejeja n'ọgwa ngịwa biko kelele m ụdanị ijala mmadụ mara ọnwa na-etile ga-adanye ụbọchị ududu egwu eji ma obidogo egwu eji ha gbanye aka kama obodo daji egwu eji ududu egwu eji hicha ka ha nye ka ha lela anya nwa egwu eji esonde dameji ududu egwu eji ma obido edameji onye ụra maọbụ ngoli ego dịka olu ego egwu eji ha gbanye aka kama obodo daji egwu eji egwu eji egwu eji egwu eji